anyị apụtago ọdịnala niile ezugo, ndị Igbo niile ezugo. Anyị apụtasịanụ kama na tupu anyị ebido, tupu anyị ekwube, anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene okenye, kene nwata, kene ụmụ nwoke, kene ụmụ nwanyị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị nna nna ya, kene ndị ichie, kene ndị nze na ọzọ. A sị m udo dịrị unu niile. Ihe nji wee sị udo dịrị unu niile bụ na mkpụrụ onye kụrụ ka ọ na-aghọ. Mana ụnyaahụ ọrụ ndị Owere echi gara aga, ọ mbọsị ezumike, mana nwere ndị sị mbọsị ụka, nsogbu adịghị. Mana afọ anyị nwa mbọsị ezumike na anyị jikwa na ụmụazị, ọkwa na anyị nọkọtakwa anyị na ha akparị ya gwuru egwu ka ha makwa na ha nwere nne na nna. Ebe anyị ga-etinye aka taa, maka agwara m ụnụ na ihe ọdịnala a na-eme na ebidogo gube dị onunu foundation ebidogo dịba, kama na ọ bụrụ na inwe kọmpanị, inwe ụlọ ebe a na-arụ ngwa ọrụ ma enweghị ndị na-arụ ọrụ na ya, ọ bụ ihe ọjọọ. So ihe anyị na-ekwu ka anyị gwa ndebe anyị na ọ bụghị otu a ka ha dịbụ, ọ bụghị otu a ka ha si bụ ebi ndụ, na ndị a mere ha pọpị. Mana nature, ịmago nature abhors vacuum. So as long as nature is there, the particles are there, everything is there. Ọ bụrụ na eme ha ọfụma, nwanne ndị na-eme ọfụma ewere ya, that onweghịzi otu ọzọ esi eme ya n'ụwa. A sị ka ọ dị n'eluigwe ka ọ dị n'ụwa, that is the star. Mgbe ndị a bịara be anyị, they saw the star in Igbo ukwu, the star, ha sị star of David. Ịma ndị be anyị maka esi enye mmadụ credit, ha were the credit of their ancestors gave to Israeli people. Ọsị star of David, star of David gịnị? Ihe a mean artist ka ọ dị naanị all two triangles kpọdoro isi naanị. Ihe a wụ positive and negative electron. Ịghọtago? Onye nwe na-egive because o nwere positive nwe negative, nwezie neutral. Neutral with the star who we are. So that two triangles, if they come together, then give baby. That is us. So ihe a na-agụ bụ symbol ikwu na atọ. Ihe a na-ekwu maka ya. That is the equator. That ebe ha si wee nweta equator. Ihe a na-akpọ equator, they stole it from you. Equator. Go to the original word of equator. Ị ga-afọ the I, K and W. I, K and W ka ndị na-use. Which people on earth use kwe? I change it to Q as your equator. Go and look the original, everything they did in black and white. Je chọọ ya, ị ga-afụ ya. Ikwu na atọ. Achọ bụ equator. Anyị nke ọ bụla eburu anyị eburu gaba. Ebutere atom. Atom, ihe tọrọ atom bụ gịnị? Ha sị ọwa atom. Mana ọkwa atom, ọkwa anyị kpọrọ ya atom. Abụ ihe tọrọ atọ. Three things in together. Ikwu na atọ together. Electron, proton and neutron. Ọ bụ ihe bụ ihe ịtọ. Ọ bụ ihe bụ atọ. Ha sị ọwa atom. Atom. Mana anyị masị na ọ tọrọ atọ. We said it before. Say na these particles are banded together. Ọ ya bụ mass ha na-akpọ mass. Mass bụ gịnị? Object bịara together. Ọ turn into matter. Ọ bụ ihe bụ destiny. Maka anyị kpọrọ ikwu na atọ, ndị be anyị si mba ikwu na atọ abụghị ya. Ọ bụ proton and electron and the neutron. Nke ndị Latin. Mana anyị sụọ ya n'Igbo ha asị mba na in fact ndị egbugo anyị. Ọ bụ na anyị jiri isi ọdịnala ba sayensị, nwanne nwoke ga-afụ azụ anyị anya mmegbuwara ụlọ ahịa taa. Nekwe na anya, ọ kwefuru anụ Igbo. Ije na map mme post na Facebook. E nwere ebe a na-akpọ equator. Sọsọ ije cheke dị ho pyramid niile arụ n'ụwa. Ọ na equator ka a na-arụ ya. Equator gịnị? Ikwu na atọ. Ebe dị positive and negative, ebe dị north and south, ebe dị the energy bịara together, cycle together. Ana Igbo one of them. Go and do your own research. Gaa mee ya, go gaa chao ya, say ihe na-akpọ jee na Facebook na Google equator. You will see the line. Hey chief to gị na ha ekpubie na small. Maka ha chere anyị bụ ndị okoko. Ha ekpumigo the line. Butuzie eto Cameroon small. Mana enwere Equatorial Guinea. Equatorial Guinea bụ gịnị? Equatorial Guinea bụ gịnị? Ọ bụ afọ obodo mmadụ. Mba. Ọ because of the equator na ala Igbo. Ọ ya ka eji akpọ Equatorial Guinea Equatorial Guinea. Ọ ya ka eji akpọ Ecuador na South America Ecuador. Because ọ dị na the middle. Ebe aha ka ọ na-eme, ebe aha ka vibration na-eme. Enweghị ụdị ihe anyị na-enwe ha. Ịghọtago? So ndị na-agba afa na-agba afa maka gịnị? In the olden days, ka m gwa unu ka ihe ọjọọ si webata na be anyị. In the olden days, only ndị
ndị Chukwu gọziri agọzi, ndị Chukwu fụrụ n'anya, ọnwụ ndị a na-enye this secret of ka esi eme ihe ka esi agba afa, ọ bụghị onye ọbụla. But gwa anaghị mma na a na-agwa ndị mmadụ ihe mechie ọnụ ndị ọnụ ha na-agba kịtịkịtị ka ụkpaka, ha ewere destin wee je kụziere ndị ọjọọ. dị ọgwụ ahụ eji egbu mmadụ ọ bụghị mmadụ ka eji ya egbu, ihe eji agwọwọ mmadụ. Ndị ọjọọ because of ekomoko ọ ebe a nke si nweta ego, ndị ọjọọ wee kpọọ ya igo, anyị hapụzie okomoko anyị na-akpọ ya eko bụ ezigbo afọ ya. Eko mmadụ na-eko onye na-eko ka ụgbọgụrụ okomoko ọya bụ eko. Ndị a wee werezie wee bazie ya igo, anyị werezie hapụzie nke ekomoko anyị na-akpọ ya okomoko. Ego bụ okomoko, anyị hapụ ego okomoko anyị na-akpọ ya kpọbazie ya igo, ya bụzie ego baptizim name. Anyị na-adị mma na baptizim, ịghọtago, anyị na-adị mma na baptizim. Ihe ọ bụla ndị ọcha nyere anyị eburu echefuzie nọ na anyị nwa nwetara atom ikwu na atọ. We founded it because na our land don't vibrate, all the indigenous to us. Anyị buru enye ndị ọcha ihe ọ bụla anyị nwetara anyị nye ndị ọcha jụ ebe ahụ ede ya afa ha, sio Aristotle, sio Einstein, sio nke anyị eburu na akpagharị. Mana this thing in our language ọ dị very easy. Ikwu na atọ, you need the hikpo electron or neutron because three of them is the same. Without one cannot work. Inwe nne na nna gaghị abụ nwa. Inwe sun, if there is no sun there is no moon. If there is no moon there is no earth because earth bụ akpa nwa the moon. Ọ bụ ya bụ akpa nwa, earth is the womb of the moon. That's why o ji ebi a fruit. You got to go, that's why o ji eme mmadụ. All those things we ihe wụkọtara ọnụ kọwara ndị be anyị, mana duto na anyị ha mee blame ha because they lost the information and everything. Yes, of course. But kịta na-akọwazi ya ha mepee ntị ha. Sayensị adịghị difficult, mana sayensị is hidden. Yes, maka ụmụ okoko fụ ya na echi na ha were jerụba ngwa ọgụ. Ịghọtago, that is why ọya ka ndị dibịa ji egbu mmadụ. Mgbe mbụ anaghị enye, ọ bụghị onye ọbụla, ọ bụ sọ ndị priesthood, ndị isi nchụaja, ma disi sayensị of ịgwọ ọya ọ bata n'aka ndị iberibe. Ihe ha mere ego na iji ekọ nwanne ya ọgwụ. Ịghọtago, so instead of ijizi egwuo agwọ o were egbuo. That is reason why na anyị amaghị arụ moto anya, because ihe ahụ iji arụ moto ị ga-ejikwa eruo egbe. Ihe ahụ eji arụ moto ya ka eji arụ egbe. Ị mara ya because nature cannot reveal it to you. Because ị mara ya because nature will particles or compose, all particles or compose. Ọ mere compose. So ọ depend ihe na-generate. Onwe Holy Spirit nọ n'ibe ka ọ na-alahụ ụla. Once that thing wake up, ọ bụghị mmadụ ya agwa gị, you will see the knowledge, you have it. But once you generate negativity, my brother, nweghị na-enye gị anything. You got to go. Onye ọbụla maara ihe na ala Igbo must go outside ala Igbo. Go and develop anywhere else. Yes, because you don't anaghị inweghị ike ịhapụ iwu, anị kobe iwu enu. They are together. Ịgotago, bifo ị na-akpọgodi onye ọzọ ị ga-akpọnụ mma gị na mama. Bifo ị na ọ ga-asịzi nwanne mma anyị, ị ga-akpọgodi mma gị bụ mma gị, nwanne mma gị nwanne mma gị, nwanne mpa gị nwanne mpa gị. That is simple truth. Ị gaghị anọkọtaghị ịhapụ mmụnụ hapụ mpụnụ ịkpọọ nwanne mpụnụ n'ebe nwa onye ikwu nne gị. Mba na ọ bụghị otu a ka esi eme ya. So anị enu bụ enu, that is di na nwunye ka ọ bụ onye ha ga-amụ nwa, sun, moon and star. Ihe ọzọ bụ nonsense. Ihe ọzọ bụ they just give it a name. All sun na-send this particle and this earth nwere grid. Earth were this particle or refine ya send there back. Ọ dị ka mmiri ozuzo, mmiri gbatuo ozo, sun ewerekwe and refine ya dị mmiri or send there back to sun. Sun ewerekwe send the back. Otu a ọhịa, this is simple life. I put me yesterday about ka esi aya akamụ. The way esi aya akamụ onye nwa bụ dị because the John is the soul, John of the soul. Ọ bụghị about the body, is the soul. So every mineral God put it together so that man can use it to develop to the maximum. Mana ọ bụghị for negative impression. But ndị mmadụ because lack of knowledge, ha use bede this thing for negative. That is okomoko. Mmadụ iko ọ ya bụ okomoko, ya bụ ego. Or ya bụ the Satan self. 666 bụ gịnị? Even Bible sometimes a na-ekwu eziokwu, mana ọ bụ interpretation of the problem. 666 bụ gịnị? Satan bụ gịnị? Satan bụ a deceiver, a tricker. Ọkwa ihe ha kwuru. 666 bụ number of man. Ọkwa ihe ha kwuru, ọbụkwa mụ akwuru yo. But if you go to this, read this thing, ọ gwa gị na ị na-asị asị, ị na-ezu ochi, ị na-agba ama. That is representative of Satan. Ọkwa ihe ọ kwuru. That is man of representative Satan. Because the attitude of 666 ihe anyị na-ebi today as life. You got to go, so only the rocket science you may interpret all those things. But ihe mere bụ na we just I miss the road.
we miss road. ịghọtago, anyị miss road, onye nwa bụ nsogbu anyị. Ọ bụ na anyị miss road, sayensị with the commonest thing. Ndị wetara sayensị na west divine people, ndị gara Egypt gụọ akwụkwọ. But today na ụmụ okooko akparago the sayensị aka, ihe ha jizi arụ ngwa ọgụ na those things. Na watch ihe ga-eme ha very soon. Just watch and see. Watch and see ihe ga-eme ndị ọcha very soon. Ha ama, you cannot fuck up with nature. You don't play nature. You gaghị play with nature because nature will feminine principle. Don't fuck up. Even if na ndị ọcha were nature the principle here, that is onye na-achị achị nye ya nwaanyị. No, nwaanyị nwere power because nwaanyị bụ symbol of justice. Because onye nwa bụ the emotion, onye nwa bụ the judge, onye nwa bụ the nature, onye nwa bụ the moon. You got to go. So onye nwa nwere power. You got to. So how will the power nye the feminine principle? Yes, of course. But at the end of the day, ha hapụrụ those knowledge into the hand of the wicked, and that knowledge will disappear. So onweghị ihe nnachi igwu in essence na onweghị ka ndị Igbo nwere ike isi wee grow. Never, no Africa, because you don't know, can ever grow. Never, unless we build an institution which is accordance in harmony with nature. That is simple truth. Onweghị ụzọ ọzọ, enweghị ụzọ ọzọ esi eje, because even you watch all the whole religion ka something ha na-ekwu, a na-eje n'igwe, a na-eje n'igwe. Enigwe ahụhụ for mortal, is for immortal. Onwe na-adị ndụ eje n'igwe, mba, enwego onye nụrụ, onwego religion ifo n'ụwa asị na na-adị ndụ eje n'igwe. No, so use your common sense. Not about mortal, it's about immortal. Who is immortal? The spirit, the soul. Ọ bụ ya bụ ime immortal. So that means ọ bụ an ascending soul. So ọ bụrụzie a thing of the spirit, ọ bụghị your own then. So if you control your spirit, then it becomes your own. How do you control your spirit? Change your attitude, change your behavior. That's all. Science was the commonest thing nwere ike ime n'ụwa was science, but I am Maria. Due to what? That is our holy, the man or the God itself is suppressed. All is suppressed. Because onye nwa bụ intelligent. Ekwensu bụ okoko, asị m ekwensu, devil. Hapụ ikpọ ya ekwensu, maka nwere ike ikpọ ekwensu. Ekwensu just a character. You got to go. So for our own definition, our character ka ọ bụ, onwe ha ọ bụghị mmadụ. Devil bụ character in any way. You got to go. Mana a na-use ya as ndị ọcha because na ndị ọcha na-eme no opposition. He claim as the Bible said no opposition ka ọ bụ. So all trickery. So we use Satan and devil. Mana ekwensu I just remember him because he kwere osu. Ọ bụrụ na ikwe ha ya ha esu. You got to go. So ihe a na-akọwa here bụ na ma afọ bụ the stomach, the belly, onya bụ afọ, nya bụ afọ. Ịghọta, onya bụ afọ, ya bụ earth, afọ bụ ihe bụ earth bụ ihe niile. Earth bụ onya bụ afọ nụ. Eke bụ nụ sun, ọ bụ ya bụ the fire. Eke, ya bụ eke kere ụwa, mgbe nna ya na-asị ekekere ụwa. Onya bụ atọ, onya bụ fire, the sun. Onya ka ndị a were copy ya chi Sunday. Gowo unu so no Sunday, unu hapụzie eke, kube maka Sunday. Hey. Orie, ije na orie gịnị? Ọ na-eri mmadụ nụ. Mmiri ije ebe a mmiri nne. Orie. Nke ọzọ si bụ si ụna anaghị anụ maka agụ nkwọ bụ ikuku. Ihe ọ na-akwọ okporo mmadụ oje obrugije. Ya bụ nkwọ, agụ nkwọ, onye bụ agụ nkwọ, the lion of the air. Nkwọ bụ air, ikuku. Yeah, four fundamental element. We know it before they came because of our language. We know it before they came. So it happened there. I get what they buy civilized. I get what they had the knowledge of science. Not because they must be in harmony with the land. Only they harmony with land or you have favor. You got to go before because in this thing now go no. No about nature manner. No nature, no development. Ndị ọcha try their best. You got to build an institution so that ha is watching agba at least ha na-eme ezigbo ihe ka Chukwu ghara ịkpọ ha ọkụ. You got to go. Mana nke anyị na onwe anyị enweghị those things. Onwe onye anyị ga-ezuru na nke ya. So we will vibrate more. Anyị agaghị ezu mmadụ ochi. Ọ bụ nke anyị ka ọ bụ. Ha na-ezuru. Ha zuru. Ha were aka nke a nye were nka nara ngozi n'aka Chukwu ihe ha na-eme. Mana nke anyị bụ na we own it. So anyị ga-use ihe n'aka anyị. So that means our own power ga-adị SS. Onweghị onye nwere ike ịfụ anyị azụ anya. Onye sịkwara nna asị mbọsọ ọbụla m gwara gị okwu egezere. Keep the law of nature. Nwanne ịfụ Japan agaghị afụ azụ Igbo anya. Igbo land. Jee Google ya the equator. Ị ga-afụ Igbo land there. The electromagnetic vibration the highest. Ị ga-afụ Igbo land there. Ha agaghị eti dị afa but look the sign. N'ebe a pointịrị. Ọ na ana Igbo. Most of their language and use tab I here. We gave it to them. Most of their definition in science, we gave it to them.
all this sayensị anyị nweburu ya enwe before, mana anyị ejighị arụ ihe ha na-arụ because if you know civilization ka na-eme ya. This is not civilization because once anwụ na-esend anything from the space, anwụ na-esend any particle from the space, earth na refine ya, nwanne iwuo ya korota ka ebe that energy ga-esi apụta. Iwuo ya korota kedu ebe ọ ga-esi apụta? Where? At least anyị nwere ike ite giziri risk wuo korota ebe moto ga-esi aga, mana marakwa agbara dị dangerous because ọ ga-destroy the electromagnetic vibration that net develop. Ihe ahụ o nwere anyị nwere ihe ọ na-arụ, so ikpo ya anaghị ekpochi anyị korota, anaghị ete cement maka nwere ihe ọ bụ, mana anyị ga-ete egizi at least enwere anyị nidere ebe moto ga-aga, anyị etezie nke ahụ korota. Yes, of course, korota need ihe korota wụ dustbin from crude oil, korota wụ a waste product nsị from crude oil. Anyị enwenwuzie, anyị na-enwe nwere crude oil, we have crude oil, but korota wụ shit from crude oil. Ọ ihe na wetara crude oil, mana we don't have it. Mana anyị need ihe na villages, ihe anyị need na villages wụ anyị dezie dị ụzọ ọfụma, anyị agaghị awụ ya aja ụpa, anyị ga-awụ ya ihe ọzọ. Ịgotago nature ka nkụ dị, anyị nwe ihe ọzọ anyị ga-awụ ya so that mmiri zoo ka ọ ma absorb, ka ọ ghara ịpịtọsị apịtọsị. Ịgota, mana korota adịghị mma na ebe mmadụ bịa atọl because ọ dị toxic. Ọ need ihe ebe mmadụ na ọ na-egbu mmadụ. Mana ndị ọcha gwara gị si no civilization, simenti ejighị arụ ụlọ, simenti dị toxic, simenti wee acid ka ọ bụ, mana ọ ya ka anyị na-akpọ civilization in today. So for you all those things ọ bụghị ya. Anyị chịrụ plan, anyị ga-arụ plan, enweghị ihe ọ bụ plan with small thing. Iwu na ịma ihe a na-akpọ sayensị, ịma na ilift something from air, enweghị ihe ọ bụ. Ilift once you know about gravity, ịma na ilift something enweghị ihe ọ bụ. Hapụ this time na-akọgịrị with nwanne nwoke asị Aristotle. Ihe a bụ ihe anyị macha ama before mmadụ mgbe ndị ochie ndị Igbo na-efe efe, ndị Igbo na-eba na bed jee na Venus, jee na Jupiter bata. Ihe a bụ normal thing. Telepathy bụ normal thing, teleportation bụ normal thing mgbe ndị ochie. Mana kịta because ndị na-ebugharị akwụkwọ asịrị na akwụkwọ nsọ, iburu na-akpagharị, so all those things nwere ike ịdị gị strange n'anya. Sayensị bụ nature, ihe iwu ordinary conditioner. Ordinary conditioner ị na-eme accelerate, ọ bụrụ na ịkọ mkpụrụ ọka ya amị ọka. So ihe ị nidiri bụ ịmara ka ihe mere ọka ahụ ji wee puo dị ọgwụ na ijezie ime ya na material way ịkọba ọka. Ndị ọcha amacha na man can produce, anyị chọọ ike mmadụ apụta, ike mmadụ iwere spam mmadụ ije na laboratory kee mmadụ apụta, mana anaghị eme ya due dị against the law. That's why emebeghị. Ọ bụrụ na emebeghị, ụka ghara imego na ndị nwere isi mpi nwee isi ịtọ, ha kee mmadụ na-apụta, kee mmadụ oru green self. All those things dị na science because nature you part of nature. Ihe nọ just to accelerate condition. Ịghọtara condition ha datin. Ichi ịrụ metal, ihe nidiri bụ jee were the rock, jee were the okwute and the rock ahụ the metal and dị na tinye na 250 degree heat, ọghọ liquid 250 liquid, ọghọ liquid. I werezie the mod ihe eji eme odie gha ihe n'ime ọjụ oyi pụta, ọ bụrụ ihe ị chọrọ ka ọ bụrụ the same thing. Ichi ịrụ glass, ije were aja mmiri, aja from beach, ije were aja na mmiri, heat ye heat and coal, ọgwụ na heat, coal, moisture, fluid, onyanwa bụ ihe na-eme ihe na-enwezi nothing more nothing less. Ndị ajidu nọ na-akọrọ ọ dịka gasị na enwere ebe a na-eje iche. All to put it together like electronics, to put it together the two hard, but engine moto ọ dị nothing. All iron bụ ihe a niile, all of them is iron. Ihe nidiri molding block, ihe nidiri molding block, heat ka ọ bụ ihe itinye dị iron ọ bụrụ liquid, molding block imoduo ya ka ihe nidiri nka itinye nka start ihe iti ha na the key ignition kpa o spark ya ọkụ ọkụ ahụ sparkịrị o hit go the fuel ebe ahụ itiri oghere fuel, maka ozugbo ahụ ịgbara ya fuel ahụ emepene because connect fuel ahụ emepene dị ọkụ ahụ bata ha na die fuel ahụ spark ya o spark ya obutuo that pencil ahụ butuo ya o butu ha anya because no etiri otu a o butu the first one butu the second one o buruzie na-eje ọgwụ na otu a ka esi arụ every engine, ma nke eji anya moto ma nke eji eme ọkụ, ihe niile wụ the same thing. Ndị be anyị ajọs nọ si na ọ bụ no ọ bụghị ya. Ọ bụ na if you don't go in nature you can never have the knowledge, never. Anaghị awata ya n'anya. Nke anyị na-ewe iwe na egbuo ha ya emegbuo ha yo mba. Ndị Igbo si a na-ejidere mmadụ ogu n'ọfọ, a na-eji ogu n'ọfọ, anyị ga-ejidere ha ogu n'ọfọ. Anyị ga back to our natural science. Ndị enwe ihe a ga-eme nwe anyị ọkwa ndị ugwu na-abịa mgbe ndị ochie ruo na Olowa Benue aṅụ agbagbusie ha
ndị British abịago before ruo ebe a malaria egbusi ha ịghọtago. So nke anyị nọ kịta nke anyị dị abụghị ndụ my brothers and sisters, ọ bụghị ndụ because onweghị ihe anyị dị mma ya kịta, enweghị ihe anyị dị mma ya, anyị enweghị ihe anyị dị mma ya, anyị enweghị ụzọ, anyị enweghị mmiri, anyị enweghị. So nature is against, ị naghị afụ ụzọ ikpuru isi, nature is against us because we are against nature. All those ndị ahụ na-akpọ iyi mami water of the river, ọkwa ya nwa bụ the orie ka ị na-akpọ iyi. The river force in the river nọkwara onwe ya, ọkwa ya ụfọ fundamental element o. Without this there will be no human being. You see your ancestors, so spirit of your ancestors, principalities and powers. Now look at ihe mmadụ na-ekwugheri. Kedu ihe ya nwere ime to do with you? Ihe awụcha nature, igburu anụmanụ igbuo, gị na anụmanụ bụ ofu ihe. Ị na-aga n'ụzọ ifụ ngwere ịgbagbuo ya, enwekwa ihe o mere gị ya kweghị erie. Ifụ nnụnụ ịgbagbuo ya kweghị erie. Ifụ oke ikwere ya ọnya ọnwụọ ya kweghị erie. Why are you killing all these things? Igbuchazie ihe imeziri ụtụtụ ijewe ụka, nwanne ijekwere ụka taa, ụka ya kpụja ya n'igwe, ọ bụghị everything we see we kill. Anyị gbucha ya anyị agaba n'igwe. Mba, were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Ọ ya bụ n'ụwa na-aga, kwụba aka gị ọtọ, nweghị onye si gị ihe ọma bụ ihe ọma na-adị mma, mana e nwere ndị ga-eme avoid, nwere ndị ga-eme ha avoid. Mana ihe a na-ekwu, were aka nka nye Chukwu, were aka nka na ngọzi n'aka Chukwu. Ọ gwụgo ihe abụghị maka ozi ọma, ihe ahụ maka ọdịmma mụ na gị na ana Igbo. Ana Igbo nwere ihe a na-asọ asọ, mana kịta ya amaghịzi ihe a na-asọ asọ. Ihe ọbụla ka anyị na-emezi, ihe ọbụla ka anyị na-emezi. Ihe eji wee weta ọdịnala ya bụ na anyị ejego na mmụọ, anyị ejego na mmụọ si mmụọ. Kedu ikpere kewu nọnsensị bụ ihe a? Kedu nke bụ na ụmụazị enwezi nke ya bụ uru? Legodo ihe a mụrụ amụ 80% nothing, enwe ihe na-aga aga. Nne anaghị eme ọfụma, nna anaghị eme ọfụma, nwa anaghị eme ọfụma, nwoke anaghị eme ọfụma, nwaanyị anaghị. Kedu ihe mere? Asị na ihe a bụ ana dị nsọ. O nwere ike ndị ọzọ mee ya ebe ha adịghị nsọ na ọ gaghị nsogbu adịghị, maka ndị ahụ na-agba atachi. Mana gị nwa na onwe gị, adamụ anaghị ekwu, I'm not making it up. Jee nene ebe a na-akpọ Equator, go to map and Google Equator, ị ga-afụ ya na ana Igbo so na one of the Equator. And the Equator na go and watch the ancient, ị ga-afụcha pyramid na ha niile. Enwere pyramid enwere na Sudan, Igbo land, there was a pyramid. Ọ bụghị mwa kwurie, ịghọtago. Electromagnetic vibration, jeje chekie who generate the highest, Igbo land. Kedu ebe anwụ na-ehi force ma ọ bịaruo? Igbo land. So all those things anaghị m make it up. So ọ bụrụ na ndị ọzọ nwere ike ime na free, gaha na free, because your ancestors consulted these powers first before you. Ndị nọ before you, those who came before you consulted the power, so the power is there with them. Ị bịazi eburu ihe ọjọọ kpachikwa ebe isiri ị ga-agọ mba na ọ bụghị ụta nke esi eme mba, it will not work. Ịghọtago? So ọ ka mma otu a ndị be anyị nọ na, ọ ka mma otu a na-agwa ha, a na-abịa obodo ga-adị mma, a ga-emepe obodo. Ịghọtara? Ma ọ bụghịkwa nke a na-eti mkpu na-ebe akwa, nke ahụ adịghị mma. Onye ọbụla anyị chọrọ inwere onwe anyị, onye ọbụla sị na ya ma ha na mmadụ echi onwe ebe ezigbo ihe, onye ahụ bụ onye iberibe. Ịghọtago? Mana nke a na-agbakazizi na-eme nke a na-eme nke a, nwanne ele ka bụ nke ndị ọwọkụ hụ na. Ịghọtago? Ọwọkụ hụ. Ịghọtago? Anyị nyegịdịgịdị 100 years enwe ga-atụpụrụ anyị ọnụ, maka ndị a nwechara, ndị China, ndị Singapore, Malaysia, all these people na ha macha ihe a m na-agwa gị. Ha ihe amụ ya ka ntị wee mara ya, because ọ dị naanị ka anyị na-eme. Mana at least ha ma the common one ha zutere n'ochi, maka ha ndị Europe bịa zuru n'Africa, onye ọbụla sị na nke ndị Europe na-ezuru. So information ha ma na ọ bụ nature. Ịgacha n'obodo a niile ị ga-afụ how they live, because ị ga-afụ na nature bụgo the first. Every law a na-eme eme, ọ ya ka a sị gị Moses ebunyere iwu iri in the mountain. Unu na-anwaghị ihe mountain mean the temple of God, ọ ihe mountain mean. Mountain ahụ ị na-afụ ebe ahụ, mmiri nọ ya n'ime, aja nọ ya n'ime, ihe niile nọ n'ime mountain, everything. Ebe nke volcan si apụta from mountain, ebe volcan si apụta from mountain. But ndị be anyị amaghọ. Ịghọtago? So o nwere ike ndị ọzọ mee na free, anyị agaghị na free, maka nke anyị na ha abụghị ofu. Ebe esi wee mụọ anyị dị iche na ebe esi wee mụọ ha. Ihe onye ọbụla ekere eke n'ụwa, all the same particle, mana wumbuzi n'ime afọ nwaanyị enweziri ihe dị iche ebe ahụ. Afọ nwaanyị niile dị iche. So ndị bụ ndị Igbo nwere ihe mere ha ndị Igbo. Ọ bụrụ na ya respect ihe nature, my brother, enweghị ebe anyị na-eje na-ewu n'owu ya. Anyị ga-agbagide odibo gwa agwụ, unless we go back and respect the nature. Anyị anaghị efe nwe ihe anyị na-efe before ndị ọcha abịa. We does not worship. Anyị anaghị worship anything. And onye ọbụla na-akwanyere nature ugwu anaghị egbu ihe. Ọ chọgodo igbu anụmanụ, ọ ga-ama ihe ọ na-egburu efọ. Ọwụ na oriri ihe ndị mmụọ, biko nna nwanne Chukwu
achọrọ m iri anụ a na werekwe mmụọ ya nyekwa m anụ ka m rie iri anụ gị ọ bụghị ịpụta ịtụtụrụ oke mapụ ya isi debe na streeti si na-eme sacrifice. Ọ bụghị otu a ka esi eme jee mitie ndị isi nchụaja ha agwaghị ihe ị ga-eme ọkwa ha ndị feki isi nchụaja ezigbo onye isi nchụaja isi dị mma anaghị ame ha n'ilo ị ga-eje ebe ụzọ gbara ịnọ imecha irie dị anụ ka ị na-edebe dị anụ n'ilo fọ ị na-edebere onye ga-eri arụsị o nwere ọnụ o ji eri nri ọnwụ ngụnwa na-eri ya kwa ngụnwa na-agọrọ ya ọfọ ọngwa ga-eri ọ mmadụ ga-eri ya na ọ bụghị ndị mmụọ anaghị eri nri ọ mmadụ na-eri ụnụ agaghị ewere ofu ogbe otu ọkụkọ debe n'iro ọrịa ebe ahụ mebisie ụmụ buusu erisie ya na ụmụ nkịta mba ọbara bụ ọbara ofu ọbara ahụ ibu ka anụmanụ niile bụ the same mineral ibu ka ihe niile ma ukwu isi ma ihe niile bụ ha niile bụ the same thing. Ndị ya ga-owucha anụ ụnụ onweghị ihe dị iche the same thing iwu ka oke bụ ka ọchịcha bụ kama ihe mebụ na your own consciousness dị high. That's why you got on the form of man. Even ijekweje go Egyptian book of the dead you will see our ancestors say this thing of the cycle of life until the spirit complete his mission. Ọ na-arụ onwe tube chukwu ma absorb into God's ma absorb ka ọ na-eme ka chukwu enweghị anya a sị na chukwu n'ụzọ ebe niile why ka ihe mas a na-eme MASS ọwa oyibo ka ọ sụrụ gịnị mata ndị ọcha na-asụ oyibo mana ha agaghị agwụ na ihe omas mata all those things wụ ikwu atọ ofu ihe ka ọ bụ na particles atọ nọ into solid ọ bụrụzie mata mass bụ something in particles that combines together ya mass ikwu atọ bụ ọ bụ na ha ịtọ bound all together ọ bụrụ ikwu atọ atom ya ka a na-akpọ atom mmadụ ihe tọrọ atọ hachi ọba atom why na ha anaghị abụ ya their own language ha baa ya nke anyị ha atọ n'ụzi eto ọbụrụ latin ọ bụghị latin bụ ihe ya bụ ikwu atom ihe tọrọ atọ mana m nwere ike na-ekwu ya otu a ndị be anya ha chena this boy na-akọghịrị ya no ọ ya bụ atom gụgụrụ ya ịgbara ihe ọ bụ something that particles bound together ka ihe wee atọm atọ n'Igbo atom ka ihe ọ bụ mmadụ ịtọ atọ ọ na ịtọrọ atọ ka ihe ọ bụ mana otu a na-ekwu ya na ọ ga-abụ na this boy amaghị ihe ọ na-akọ ghọtaghị ihe ọ na-akọ aghọtara m ihe m na-akọ very well very well so ndị be anyị ọka mma na anyị si ebe ahụ anyị nọ pụta anyị pụtanụ ụkọ obodo kwụ nchọ ka edoziri na a ga-edozie ọgwụ ọrụ ka ị chọrọ a ga-enye gị ọrụ ị chọrọ ịchọ onwe gị nsogbu adịghị a ga-eme ihe niile a ga-eme ya bụtụ ka anyị kụpa isi jụọ anyị oyi ka anyị mee ka mmadụ ihe akụkọ anyị si eme na-adịghị mma ịghọtago ka anyị mee ka mmadụ ọ bụrụ na onye ọbụla nwe ọrụ ndị ụka kwụsị ije ụka gị nga na-ejere ụka fọ ọ bụ ije ụka bụ ihe isi ike butere ije ụka pọmpam play nothing more nothing less mma onye na-eje ụka jeche ụka bata ijecha ọrụ bata ike agwụ gị gaghị eje ụka sef ike agwụ na onye ike gwụrụ na-eje ụka ije ịbatara ọrụ 12 o'clock nke abalị ịmụ ụzọ sis jebe ụka onye nọ nkịtị butere gị ụka because ịdịgo fed up Naijiria enyeghere gị aka Igbo enyeghere gị aka enweghị ndị nyere gị aka iji were Jizọs nyere gị aka na at least ebe ụwa jụziri m ajụ Jizọs agaghị ajụ m ọkwa sị na ụwa kpọmasị ka Chukwu bụ m n'anya ọkwa ihe a na-ekwu so my brother enweghị there is no point here ihe a na-ekwu here bụ na anyị mere mistake ịghọtago ndị be anyị wụrụ naanị awụrụ ha naanị ndị be anyị awụrụ ha naanị nke nwa na-ajụ ajụ sef ama m ịghọtakwa ihe ị na-ajụ ọ bụrụ na ịghọtara ihe m na-akọ ị gaghị asị na what is your point ịghọtago so ihe m na my point here is that na anyị amaghị ebe anyị na-eje we don't know where we are going anyị amaghị ebe anyị na-eje because everything anyị na-eme today is against nature created us and we are against nature that is the point so ebe anyị na-eje we are going ọ dị ka mmadụ ibu moto si na moto pụọ n'ụzọ mmadụ ịpụ n'ụzọ iburu moto na-agba nature enwere two roads ị na-agba n'ihu ị na-agba n'azụ that is the correct road and mgbe ọbụla ịpụ na that road gaa na the other road nkwuo jam anyị akụgo jam ndị Igbo akụgo jam ma ndị Afrịka niile ndị isi ojii niile ịpụgo from track whether you like it or not ma gị ma ego gị you are going nowhere with you and your money you are nobody because you don't have a society you don't have a society you have nothing enweghị ihe nwere with you and your money you are a slave to yourself to your soul that is the point so the point here is onwe ha asịghị don't do anything stop ịmara ihe ị na-eme na-adịghị mma kwụsị ya n'ala Igbo ka m na-ekwu ịchọ ije Malaysia eme ihe sọ gị ịchọ ije Africa I don't care but n'ala Igbo don't in Igbo land don't that is my case here don't
because anyị na-eweta anyị nwere ihe anyị ji abịa, anyị ji ihe abịa, anyị ji teknọlọji abịa, anyị ji so many things abịa, mana ọ bụrụ na ị na-eme datị na ọ gaghị awụ ka ọ ga-emebisi dị ọrụ, it will spoil it. Ọ ga-emebisi ya because ihe na agwa na that is otu aka o si wee dị. Once you go against nature, the knowledge go away because all they reveal to you. All your part is your part, all your part, because you are one of them. So it gives you the knowledge for you to ascend. Mana ọ bụrụ na ị naghị eme ihe aha ekwuru nwanne ọrụ akụ, ị nwere ike ịrụọ kọmpanị ofu onye abịa aka na-ekwu na-ekwu atọrọ onye a mebisie dịtị ọ na o mebisie. Ịghọtago? So ihe a na-ekwu bụ ọ bụrụ na akwụsị na oke ka m nye gị example na kedu ka mmadụ ga-esi anwụbe mmadụ nwụrụ bụ ụnụ iruo na village ebe ije ịkpọ nwanne gị ruo ebe ahụ asị gị weta ọrụ anụ ndị ji ha ego igbe ha ego asị gị weta ewu weta ejiji gbara afụ ọnụ weta ebili ise weta ji 200 onye mmadụ nwụrụ be ya nwanne ji ha ego kedu ihe ị ga-eme? Ọ bụ iji ịnụ nwaanyị enwe ndị ga-emenụcha nwaanyị na village ha ire kpọọ ngwa ahịa gị na village ebiri bụ ejeri ya dụrụ na nke ndị ahịa nụrụ nwaanyị be ha. Ihe a bụ ihe anyị na-eme tudo esi ọkọ ọchọ ma nke ahịa na-abịa a ga-ede akwụkwọ village niile ndị ọdịnala na aka na-ahazi ya ahazi na nye ọbụla nọ na ọdịnala ga-eje na village ha wetara anyị ihe niile ha na-eme ebe ahụ bụ ọdịnala bayizi ihe ọma bụ omenala ha wetara anyị detuo ya edetuo wetara anyị ya a ga-ewepụta nọnsensị. Kedụ nke bụ mmadụ nọkọtasị mmadụ nye ya ọrụ anụ ka ọ taa na mmadụ nwụrụ be onye ọrụ anụ ji eme gịnị? Oribeghị anụ bifọ, ọ ṅụbeghị mmanya bifọ. Ihe ọ dị against nature. Kedu ihe na-atara anụ na mmadụ nwere? Ị na-ata anụ sinye gị anụ tinye gị mmanya nye gị small stout nye gị big stout. Ị na-ekpe ekpere ka ozu nwụọ, ị na-ekpe ekpere ka mmadụ nwụọ. Ọ ijezi ịnụ nwaanyị be mmadụ ire moto gị ire moto wee nụọ nwaanyị oruzie echi nwunye gị kwuo ofu ịma ya aka ntị ọkacha na-ekwu isi ya ọ ngị debe na kọndishọn nọ taa anụchara ngịda ogbenye ọ ngị bụ bad luck wee bịa. Onweghị bad luck o bụ ọ ịnụrụ nwaanyị nụrụ famili ha. Na ndị Igbo wee nụrụ nwaanyị nụrụ famili apụta na-asị nwaanyị ndị Afrịka ndị ọcha ji emewe ọfụma ndị nke a na-emewe ọfụma ka eke ị ga-esi emewe ọfụma in this kind ideology how? Gwa m anaghị eche echiche. Onweghị no educational system in our land. There is none. No single education school. Ụlọ ụka niile machara mma karịcha ụlọ akwụkwọ. Even a na-ekwu ụlọ akwụkwọ enwe curriculum. Ụlọ akwụkwọ bụ curriculum. There is no curriculum. So enwe ụlọ akwụkwọ without curriculum. Enweghị curriculum a na-ekwekwu school. No single. Science and higher knowledge. Ka anyị kwugodi primary school, ordinary school kwa to educate you to respect the nature, mara ihe bụ nature, mara everything. Nke a mba ihe mewe otu ọbụla sekpụrụ ya n'aka Ave Maria eze nwanyị nke nne anyị etoghị mma onye nwa sọsị ọgwụ na Ave Maria eze nwanyị nke n'igwe sọsị ama ihe a na-eme nwanne daiz ihe ahụ ihe na-agwa gị bụ na otu esi eme n'eluigwe ka esi eme n'ụwa ndị otu nzuzo ndị ọcha si ọwụ as it is above so below. That is simple matter. Ọ dịghị difficult. Otu a ka esi eme ya. Unless ma ya chọrọ ịnwụ anwụ, we want to perish, we perish. Unless we want to perish, we perish. Positive energy na-eme absorb negative. That's simple as ABCD. Ọ bụ na ya change my brother, they will absorb us and we go away because onwe uru anyị bara. There is no automatic ticket. Again, that's why you want ordinary. Ordinary take the power. Ordinary take care of that. Yes, I get collect all those things. Me dozicha ihe ọ dị mma. Then a na-arụzi company amara ihe a na-arụrụ ma ndị ga-arụ ọrụ. Ịghọtago? So ọpụzi anọkọta no. Ichi ịkọ ọrụ, ị ga-akọ ọrụ na fertile sụwa ahịfịa, marakwanụ mgbe ahịhịa ji eri sụpụ ya. Before ịkọwa ọrụ amara nke ndị ba ata mara ndị bụ nni. Ị gaghị anọkọta nnọọ mabute na ala Igbo kịta sị na ị na-edevelop. Ka ebe ya ebido. With ndị ochi na ndị ama juru ebe niile ma gọvanọ ma onye niile. How do you start? Kedu ebe ị ga-ebido? Onweghị ebe ị ga-ebido. That's why I need the ordinary first. Ordinary ga wetara anyị those things. Ebe anyị na-eje na rural area, enweghị ha nọdị na capital. Enweghị ji capital eme. Anyị ga-eje na rural area bido ọrụ. Ebe ahụ ka anyị ga-ebido. Ebe ahụ ka mineral resources dị na. Ọ na rural area enweghị dị na city.
this city enweghị ihe dị ebe ahụ. Our land nọ 90% of going dying, 90% dying. Nature abhors vacuum. Ihe abụghị about ma ọ bụ free ma ọ bụ no free. No, that is the game. Anyị ghọtara the game, we understand the game. Anyị has to go the game. Ihe anyị na-eme na agaghị eme nwe, onweghị onye na-eje ụka ga-eme nwe ọghọbara. Ihe anyị na-eme onye na-eje ụka mee ya ọghọbara, simple as ABCD. Ị gaghị ụnụ ntụtụ abụ anaghị akọkọta isi ọnụ. Ọnụ ntụtụ na-abụ anaghị akọkọta isi ọnụ, never ever. I were that ideology of religion mee ihe anyị na-eme ịghọbara. Yes, because all the opposite. What you do in religion is the opposite. It spells, they hang you, keep you against nature. You don't have the powerful consequence. You must. There is consequence of every mistake in life. Ọkwụrụ ma ihe a na-akpọ ludo. O nwere lido nke agwọ a na-eme agwọ. Imekata megide mee mistake dị anyị n'ọnụ agwọ ahụ, ka ihe ọ na-eme gị. Ọ tụọ gị na mbido isi. Ijekweje bido n'isi. My brother, atepa nweghị anyị abịaghị ebe support mmadụ onye support mmadụ. There is not some, this is different thing. Ihe a bụ different thing. There is above freedom fighting. Stay clear. Above freedom fighting. Ihe a na-ekwu ihe bụ to wake up the land, the spirit of the land. Onwe ihe omere with freedom. Freedom of the mind ka anyị na-ekwu okwu, not about the political boundary or whatever. No. Anaghị eside n'ọrịa a na-esi na narị enu. Ihe ọbụla onye na-eme jisi ike. Onweghị onye si mmadụ kwụsị. Ihe ọbụla ịmụ ị na-eme jisi ike mebe. Chukwu nọrọ gị. Mana ihe a na-ekwu bụ ọ bụ the different thing. Uchichi day and night cannot relate. Never. Ihe a na-eme ihe ahụ something have to do with nature. Ị ga-eme nwunye. Can you avoid evil? Ị gaghị eme nwunye. Can you avoid evil? Ị ga-eme nwunye avoid. Ị gaghị eme nwunye avoid. Then how? Ọ gaghị work. So nwere ndị kwesịrị ime nka, nwee ndị kwesịrị ime nka. Nke ọ bụla onye na-eme jisi ike, but enwere ihe anyị na-asọ nsọ. Onye ọdịnala nwere ihe ọ na-asọ. Enwere ihe onye ọdịnala nwere ike ime, ọ bụrụ ya arụ. Ị gaghị eme nwe ntị ga-eme na ị gaghị ekwe. Mmadụ enweghị ike ịnwụ n'ala Igbo. Onye ọdịnala, onye ọbụla bụ onye ọdịnala, ụma asociate ụdị mmadụ ịnwụ n'ala Igbo, arụ eme ya. Ịghọtago? So ị gaghị eme nwunye, mana ngwa gị nwere ike ị gaghị ekwe. Ịghọtara? So o nwere ihe ndị ọdịnala na-asọ. Maka ihe anyị na-agbalite with the ancestor, anyị na-agbalite the ancestor. O nwere ihe a na-akpọ anị. Unu ama ihe bụ anị. Anị bụ the earth. Ọya bụ afọ isikwọ nwa. So o nwere ihe anyị na-asọ asọ, o nwere ihe anyị na-agaghị eme. Mana unu na-eme ihe a niile. So ọ bụ na before i jee n'igwe according to Bible, enwere ihe ị gaghị eme, nwee ihe ị ga-eme. Onye nze na ọzọ, ọfọ bụ the staff of justice. Ọya bụ ọfọ. Anyị ji ọfọ. And o nwere ihe anyị ekwesịghị ime n'ala Igbo. Mana for ihe o nwere ike ọ bụrụ ya bụ the freedom ị na-achọ. Mana datin bụ arụ. Ịghọtago? So agaghị m eme because na anyị sọrọ ya nsọ. Because ihe anyị nidiri ịgbanite mmadụ, ịgbanite mmọnwụ. Mgbe a na-eti mmọnwụ asị ka ịgbalite mmọnwụ. Enwere ezi ịgbalite mmọnwụ, anyị na-agbalite mmọnwụ. So ị gaghị agbalite kata mmọnwụ, gbachiwa mmọnwụ azụ. Mmadụ egeghị eje tikwo isi arụsị, mmụọ pụtazi na street ọtụtụrụ everybody tigbuo. No. So onweghị onye anyị si eme na enweghị onye anyị dị against. Onye ka achọrọ m ka unu ghọta, enweghị onye anyị si eme na ihe ọbụla ọ na-eme. Nke onye na-eme ya jisi ike, mana enwere onye ọbụla nwere ebe Chukwu dobere enweghị o ji wee kee ya. Ihe anyị bịara bụ ka unu fụ ụzọ. We came to bring light so that ị na-emezi mara ka isi eme. Onweghị onye si gị kwụsị imebe. N'ọwụ ị na-eme ị mara ka isi eme. Ọ ihe a na-ekwu maka ya. Mana anyị nwere onwe anyị, yes, anyị design go ka a ga-esi eme ya ka ọ dịrị onye ọbụla mma, dịrị ihu, dịrị onye azụ. Ịghọtara? So ọ bụghị iwu bụ na ị ga-asọpọtụ onye a ma ọ bụ na ị ga-eso onye a ma ọ bụ na ị ga-eso onye a. Ihe a bụ ihe nature chara asọ. Were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Ọ bụ ya bụ nature law. But ị gazikwa opposite of it, consequence will fall. Nature does not pardon, never. Nature never pardon. Ọ ya bụ the ancient religion. Even the nke ndị Jew. Ihe na-anụ maka Jehovah Elohim, ihe ị na-awụcha nature a na-ekwu maka ya. Nwe ihe ọzọ. Nature anaghị agbaghara mmadụ. Mana ihe mere a na-agwa ndị be anyị otu ha anaghị aghọta. Ị na-ata ahụhụ with the consequence of the past. Simple as ABCD. Nwere ike isi hey, ogbuo m, omee m nka. Are you sure? Ịdị sure ihe ị na-ekwu? Nwere ike ịdị sure. No ihe feel ka ị na-ekwu. Nwere ike ifeel so na m ịdị sure. Mkpụrụ onye kọrọ ka ọ na-aghọ. Mkpụrụ onye kọrọ ka ọ na-aghọ. Ihe ọbụla mere m n'ụwa, e believe m na ọmụnwa ka ọ sụrụ ya. I believe so. It's my cause. Because ọmụnwa bịara ụwa. Ọmụ bịara ụwa. Onweghị onye bịara gị ụwa, ngwa bịara onwe gị ụwa.
ọ gị na chukwu gị, ọ gị na chi gị, onye na chi ya. So ihe ọbụla na-eme gị n'ụwa ịda na chi gị asụpọtụ ya ọ na ịdara iberibe. Only two things. Ịda na chi gị dị against it ọ na ngị wadara iberibe. O nweghịzi ihe ọzọ. So onye ọbụla na-ebu, you are just blaming your people. You are blaming people's life. What about your life? Nne na nna anyị kpọkọtara ihe a na-akpọ Igbo because of this problem now. Oya ka ji wekọta anyị together. Them found that Igbo ọdịnala Igbo because of this problem to avoid it. But ngwa ji okwu na aka gị banye ebe ahụ. You walk your leg into the problem. That is only get blame. You abandon the whole philosophy that avoided this thing, that prevented this monster today. Na ka ihe na-eme today, ka ihe na-eme, we avoided this thing at the past. Today ka ihe anyị na-eme na anyị ji okwu na aka anyị banye n'ime ebe ahụ. Luzie ebe ahụ chibe egbuo mo, chime egbuo mo. Chi ga anaghị egbu gị. UN will never come. Europe will never come. Africa will never come. You must take care of yourself. It's your responsibility. Onwe onye na-abịa ịzọ gị. Nobody. That is life for you. That is nature. Onwe onye na-abịa ịzọ gị. If you cannot do it, then you absorb yourself. You disintegrate. Go and join people. Jee join onye ọzọ. Onye nke iri adụrụ na Spain, onye nke iri adụrụ na Egypt, onye nke iri adụrụ na America. Onye jee iri adụrụ, hapụ the land, leave the land. Ọ bụrụ na dị capable of having yourself, governing yourself, go and dissolve. You dissolve, you may absorb to ndị serious. Ke ihe ụmụazị anyị na-ezuzugharị 24th century ka mmadụ na-akọghịrị. No. Onye ọbụla want to achọ m inwe country of my own today. But ụbụ na gị ga-eme ihe anyị na-ezuzugharị na ọ bụ ndụ. Ihe anyị na-emegheri na ọ bụ ndụ, ọ bụghị ndụ na ọ bụghị ndụ ka anyị na-ebi ihe a. Anyị mee ihe ka ndị ma ihe. So inwe ihe ọbụla ị na-eme, ndị ọbụla mara ị ga-eji ogu n'ọfọ, iji ogu n'ọfọ. Ijighị ogu n'ọfọ. Ndị Igbo ji ogu ga-eji aga. Ijighị ogu. Ọ bụrụ na iji ogu nke ihe agaghị adị otu ọ dị. Ihe agaghị adị otu ọ dị. A na-agwa anyị ihe ngara ogu bụ eziokwu. Ọ bụrụ na ọ bụghị ya, ndị mma na ndị otu m anyị jemebe ihe anyị na-eme n'obodo anyị. Anyị emebe ihe anyị na-eme. Ihe na-agwa unu bụ ọ dịrị nwoke mma, ya dịrị nwaanyị mma. Ọ dịkwara nne mma, ya dịrị nna mma. Ọ dịrị ikwu na mma, ya dịrị ibe na mma. Ọ dịrị nwoke mma, ya dịrị nwaanyị na mma. Ọ dịrị nwata, ya dịrị okenye. Science with technology, anyị ga-eme nwunye, anyị ga-eme ya. Anyị ayọghọ gị, don't give us, don't tell us. Anyị ma ya, we know it. Anyị ma science, mara ya to the core. Anyị ma ya. Anyị bịara ime ka ụnụ nwa nwee ọrụ zụọ ụmụazị ụnụ. Mana esikwana na ọ bụrụ na ha emeghe otu a na agaghị eme otu a. Nwanne ị gaghị fight nwu nature. Ịtụpụrụ nkịta ọgbụgbụ, ị hapụrụ ya na ndị mmụọ na-emezi. Anyị erugo mgbe anyị ga-ama ihe. Anyị erugo gị ịma ihe. Anyị akarịgo ịwa ahụ n'afọ. Ndị Igbo of all, ndị Igbo. Nwanne enweghị nobody kill anybody. Nke America na-egbu na ebe ni ke ha na-akpọ ya na ke ha na-akpọ ebe a that place. Na Syria, na Egypt, na Iraq, nke ha karịbe ejima. Ke ihe bụ dị ejima? What is the meaning of ejima? The twins. So ọ dịghị important. Ihe a story then gave, because if you want to kill a dog, give it a bad name. Ichi igbu nkịta nye ya afọ ọjọọ. That is bunkum. Okwe this recently na because na ndị mmadụ na-challenge religion na social media. Ka ihe na-eme asị gị na mmadụ ghọrọ pusu ebe nwa, mmadụ ghọrọ nkịta ebe nwa, ghọtọ n'ọtọ mmadụ, ozugbo o jere ịtụtụrụ nnụnụ na-atọ n'ọtọ mmadụ. All ha na plan those things just to make you that they are miraculous people. Asị bunkum. Ka ihe ọ na-egburu ejima for eji eme gịnị? Ka the purpose of killing ejima? What is the purpose? Ọ maka na ofu onye iberibe ji mmadụ gwọọ ọgwụ. Ọ bụrụ na ndị Igbo jizi mmadụ agwọ ọgwụ. Enwere ike ofu onye ṅụchara mmanya gbuo ntie nwunye ihe ejima ya dapụ n'anị nwụọ, asị ogbuo na ejima ya. O nwere ike mmadụ nwụcha mmanya pụta mmanya na-egbu ya, o tie nwunye ihe ọnwụọ. Ọ ya bụ na ndị Igbo na-etigbu nwunye ha. Onwe ha mgbe nna anyị egbughị ejima na be anyị wa ndị amaala ka ha bụ. My grandmother bụ onye amaala. Enwebeghị mbọsọ furu akpọ gburu anịmanụ mefakwa. Ogbube ha anịmanụ sinsi mmara onye ọ bụ. Onye amaala ogbube ha anụmanụ sinsi mmara onye ọ bụ. Abịa ya na-akọrọ m akụkọ na-akọrọ m ejima. No, that is a lie. Ọ dị ka ndị a na-eje ụka today. Ndị ụka, the consequence will come. Ndị ha na-efe ihe apịrị apị and they will suffer it. I say it. Ha ga-ata afụfụ ya. All the same way si agwa ndị nna some useless prodigal son mgbe ndị ochie
si ebe ahụ pụta ha eburu ihe apịrị apị febe onye maka na-asite ndị Igbo na-efe arụsị no onweghị mgbe ndị Igbo fere arụsị never. Ndị Igbo does not worship. That is a crime to worship. Igbo land or abomination to worship. An abomination to worship. But you can't believe it. You must find someone to worship because you have been conditioned to believe so. Now you need something to worship. And say you don't worship, you say no. Now, what do we have to worship now? If you say this is Jesus Christ is fake, what do I have to worship? Yes, because he believe now you must worship. No. God is so great. God enwe ego. Only ego need worship. Ego, money, ego, okomoko. Ụgbọgụrụ oya need worship. God does not need worship. Kwụba aka gị ọtọ. Be in harmony with nature. That is what God need from you. Pump and play. Every Sunday na-agba n'ụlọ ụka. Ị na-eje eme gị n'ebe ahụ. Every Saturday na-agba na synagogue. Ị na-eje eme gị n'ebe ahụ. Ị na-eje efe ihe apịrị apị because you are going to the temple. Ị na-eje na temple. Ihe apịrị apị ka ọ bụ. So ụmụnne m na ụmụnna m ọkwa na afụ m n'anya ka eji eme ihe a na-eme ọkwa afụ m n'anya ịmana enwere ndị be anyị nwere ha chọrọ o nwere ihe nọ ha n'ime na-agwa ha na ihe adịghị mma ọ ya bụ ihe kpọpụtasịrị ụmụazị ya na because ha chọrọ ịdị they want to live fine keke nweghị ihe ọjọọ ha mere to be in this condition ha nọ ha chọrọ ibi ọfụma ọ ya nga ha ji wee pụta some dị ndụ some nwụrụ anwụ some mere nke because of the sadness onye mere anyị ji wepụta mbe ihe anyị na-eme. That is the reason why we came to do this, because I from these people are yelling for better life. They are yelling for better life. They are yelling. That's why we are here. Enwe ihe ọzọ ọ bụ na ọ bụghị onye ọbụla naba abe but were nke Chukwu nye Chukwu, were nke Siza nye Siza. Ihe anyị chọrọ bụ ọdịmma onye ukwu, ọdịmma onye anyị, maka na ọ ya bụ the fundamental principle for anyị bụ onye biri ibe ya biri, mmụọ biri mmadụ biri. Onwebeghị mgbe ndị anyị chọrọ ndị anaghị eme omenala. Never. Ndị ọbụla bi n'ala Igbo onwebeghị mbọsị ndị Igbo gwara ha si ha pụọ. Ka ihe ha mere ndị anụnwa bụ ndị jeje gba akwụna gbakwuru ndị ọcha were ti ha webata anyị ime ndị ọjọọ. Ọha nwa bụ ihe mebisiri obodo anyị. Ọha nwa ndị prodigal son na ebe anyị nọ tata na look at us today. Anyị na-ata ahụfụ. Ahụfụ nwa anyị atapụghị ọnụ. Onweghị nke anyị dị mma, ejebe adịghị mma na stuck in the middle. We stuck in the middle. Agwa ya ọzọ ya gwagbuo ya. Onweghị onye gwagwuru unu. Ụja ọba afụ m n'anya anyị fụrụ unu ka anyị ji eme ihe, onweghị ihe ọzọ. Onweghị na-akwụ m ụgwọ, onweghị nara ego. I did not ask you anything. Asịghị gị bịa soro anyị mebe ihe anyị na-eme. Onye ọkara obi ọ bụrụ na ị laikiri ihe anyị na-eme, ikom isoro anyị mebe ọ dị mma. Onweghị onye anyị na-achụ achụ, mana ị ga-adịrịrị equals to tax. Enwere ihe ị ga-akwụsị ime, enwere ihe ị gaghị eme. Ọ bụrụ na ịbata agwa gị ị ga-eme ihe dị na ị gaghị eme ihe dị na ọ bụrụ na ị chọghị nsogbu adịghị. Anaghị eme arụ n'ọdịnala, anaghị eme arụ. Ana Igbo mana dị nsọ. For us all heaven on earth. For us ndị ọdịnala, onye ka eji kpọọ ya ọdịnala, the heaven on earth. Ekpọtara Chukwu bịa here biri with us, but you don't know. Ichukwu onye Chukwu n'ime anị, Chukwu anabana with omume gị. Onwe onye sị gị wuru sent. Nobody asks you to be sent, but you must try to maintain. You must try to maintain. Nke anyị na-ebi abụghị ndụ, my brothers. Nke anyị na-ebi abụghị ndụ, not that never. Ọ bụghị abụ ndụ. So ka mma na mmadụ jiri ego eze ya ọnụ. Onweghị onye sị gị bịa febe mmadụ ebe a. Asị bịa febe anị, anaghị efe anị efe. Anị bụ energy, anị bụ element. So I need to harness the energy of the land to develop the land. Ka ihe bụ gold, ka ihe bụ diamond, ka ihe bụ ihe niile na-awụcha element ka ha bụ. Yes, of course. Atom anaghị afụ atom anya. Onwe esi ya afụ atom before ya gwa m. Ya can never see atom. Atom is everywhere, na even n'ikuku. Ọ dị n'ikuku. Atom bụ ikuku. Asị na God bụ air. Then n'ime atom ahụ sị na enwe particles there. Enwe neutron, nwee electron, ndị Latin. Nke ndị Latin. Eji aka odu na eje deceive unu ka ghara ịgbazi unu know from nke so were those things. Pieces ye asị nke ahụ mass, nke ahụ matter, nke ahụ electron, nke ahụ proton, nke ahụ neutron, nke ahụ atom. Nonsense. All of them is one. There is only one, nothing. Ikwu na atọ. Onwezi ihe ọzọ. Ihe niile na rubbish ka a na-akọzi. Sọọsọ ikwu na atọ ka e nwere ebe ahụ ọgwụ na male, female and the child. Ọgwụgo, there is none. Ndị ọzọ na-ewu nonsense ka a na-akọgeri. Ifuru ya anya wepụta ya, show me the particles, let me see it my eyes. Gosi m the particle ka m fụ ya anya.
let me see the particles. Ha na-akụgheri eje de akwụkwọ ewere deceive ụmụazị, ha gazie n'ime na laboratory ebe a na-arụ ọrụ, ha eme ihe ọzọ. They don't want you to know it. Ha chọọ ka ị mara ya. Ichere ọ bụ na ha na-ede na Facebook na Google, so a na-ede na Google mmadụ amatabeghị. The answer is there and people never know it. Ohi na-achọ ịgwa m, ọ bụ na answer dị na Facebook na Google, ndị mmadụ ka amago ya. Ma ọ bụ na the answer dị na university, ndị mmadụ ka amago ya. Mana enwebeghị onye ma ya. Ịgụcha ịpụta iwere onye nkịtị. University gacha pụta ọ na-akwụ na street. Yes, that means ihe ahụ a gwara gị abụghị eziokwu. Electron, proton, neutron, mass, condition, matter, bla, ọ bụghị eziokwu. That's a lie. Yes. Oh, is a lie ka ọ bụ. Because science is practical. You must practice it and you must know the code before you practice. Don't name ahụ enyere ụnụ bụ jos na-eme eji akụziri ụmụ ndị ntakara. Science enweghị afa. Science bụ nature have no name. Nature enwere afa. Nature will just, you have to study what happened to duplicate what happened. Ihe na-eme you are a conditioner. Nature na-agara onwe ya. You are just conditioning the nature. Ị na-agbara ya odibo. Ọka will only be ọka. Ịkọ ọka opuo ọka, ọ gaghị epu mangoro, ọ gaghị epu ube. Ube ịkọ ube opuo ube, ịkọ ose opuo ose. So ndị ọcha ha wuru ndechara nonsense, nyecha ụnụ afa, give you names. Unu ewerezi dị name na-akpagharị. No, name ahụ enwe ihe ọ bụ ya wụ definitions. Onwe dị ihe o nwere ime with reality. Nothing to do with reality in science. Never. So hapụ ya ha na-akọghịrị ya wee ka egburu mmadụ. Poppy, yes, Poppy, yes. Ọ ihe mere anyị Poppy. Mgbe eje gụọ physics, science, the study of nature, physics nke nwa, chemistry nke nwa. Okeke jichara amị ka ebe utu ya. Enweghị ebe utu ya, iche ebe utu ya, but that means ije ha amị. Jere university pụta mee youth corps. Yoruba sị youth corps, youth ni. Ịmaha arụ Boris. Ọkwa youth corps ahụ. Ịmaha arụ Boris. Nwanne ife na ndị awụrụ gị naanị Poppy. Ọ ka mma na ibere ebe a jiri egwu eze gị ọnụ. Ihe mere na ya na-ebupụtara na information ebe a kesarụ sayensị bụ na anyị megha anya ndị emechie Facebook anyị. Anyị megha anya ndị emechie Facebook a straight ahead. Ha chọọ ka ụnụ mara ya hidden science, maka ịmara ha anya ị nwere ike ngịwa na nwoge nwere ike ịchọrọ ya afọ ihe ọma. Enwere ndị chọrọ ya afọ ihe ọjọọ. All the same way ha chi wee nweta information eji arụ ihe ọrụrụ today. Ndị ewerezie rụba egbe, rụba mma, rụba ihe niile a na-arụ ọrụ na-agba agba. All this kind thing. So nkwu ha na-akpaka m ebe a na ntị ha na Facebook ọ ya ha eji eme. All hidden knowledge. So ndị nwere ike ịbịa, ndị nwere the temperament. Those who have the temperament ọ ha bụ ndị ga-enwe the knowledge. Ịghọtara? So onweghịzi otu ọzọ esi eme ka esi eme n'ụwa ka esi eme n'eluigwe. At is above, so below. And the onye nwa ga-enye the star, which is the child, man and woman, feminine principle, masculine principle, and the child. No more, nothing more, nothing less. So asị gị asịkwa nụnụ ga ha na-akpọ ya particles, so bla bla bla, atom, beanstalk, mass, matter, rubbish. Don't mind them. Anyị ga-ewetara na amamihe na ala land. Amamihe na-abịa, anyị pa ya apa. Ọkwa anyị nyere anyị ọkwa ha ndị ọcha. And he gave it to us and we must pay back to Annie. And he gave it to us. Ọwụhụ ndị this amamihe na-akpọ ha. Hapụ nda. Taa ndị nkịtị. Ama ihe ama. Anyị ga-ezuru nke ha zutere na nke anyị zuru ya. Anyị ewechijakwa ya to the source. Anyị ewechijakwa ya ebe a si wee weta the place. And he gave it to us, not them. Don't give them credit. And he get the credit and we must give it them. Ọ ya ka anyị ji ekwu ihe anyị na-ekwu. So a sị m udo dịkwara ụnụ. Dịkwara mmụọ na-emelụ na ife. Ya dịkwara anyị onwe anyị. Wepụtakwara oge anyị. Tị ka anyị na-agbasa ozi ya. So nwanne m, ma ndị na-eme nke ha na-eme o, mi na-eme Biafra o, mi na-eme Igbo, mi na-eme Naijiria o, ihe m si bụ udo dịrị onye ọbụla. Enweghị onye m jụrụ ajụ. Ofu ihe aha ka anyị bụ, ofu ihe ka anyị na-achọ. Onwezi ihe ọzọ. Anyị ga-adịrị mụ na gị mma. Ebe mụ na gị ga-eme anyị biri, anyị lahụ ụlọ, anyị eteta ọfụma. Ihe chọrọ anya ya eme na anị anyị. Tụpụrụ nkịta ọkpụkpụ, hapụzi ya na ndị mmụọ ga-eje. Udo dịkwara unu niile. Kenekwa onye kere unu, kenenu kene anị. Kenekwa anị
na anị ma ihe anị amaka ife anị magidere ife manye n'ọkpụkpụ ị gaghị agbara jebe chukwu hapụzie chukwu nke dị na anị mba ị ga-ebu ụzọ kpọọ nne gị na nna gị bifo gịrị ịkpọbazie ekekere ụwa ekekere ụwa ọkwa ya si nne gị bịa mụọ gị ọkwa ya si nne gị bịa mụọ gị mgbe a mụrụ gị nne gị ka ị na-akpọ nne m ma itozie jebe ụka isi ọwụzi hapụzie nne gị mee ya abandon o iberibe gị dara imezie nne gị abandon chọbazie the sky imaginary god agha adị ụmụnne m agha adị nweenụ ndidi onye dị ire anyị ọrụ agaghị as long as na anyị na-eme ya otu anyị si eme anyị enweghị ike ịjụ anyị ga-ajụ soso onye jụrụ anyị soso onye jụrụ anyị ka anyị ga-ajụ ị nwere ike akpọ anyị ha sị na chukwu nọ n'ime anyị enweghị ebe chukwu anọ chukwu nọ ebe niile chukwu nọ ebe niile enweghị ebe ọ nọ n'elu no ebe ihe a na-ekwu sun when you hear about sky a na-ekwu maka anyanwụ don't let nobody fool you again once they say God in the sky then talk about sun sun nothing more nothing less whenever anybody say about sun is sun and that is the God in the sky nothing more nothing less don't let them fool you anymore ka ọ dịbakwa na echi